Ndị be anyị ụtụtụ ọma nọ. Ndụ azụ ndụ mmiri akọ na azụ anwụrụ. Ekwesịrị m ịnọ n'ụra kịta. Eziokwu ekwesịrị m ịnọ n'ụra tinyere mgbe m ji wee bata n'ụtụ a. Mana a sị na afịfịa ka ubi ele ọba. Ịghọtago? Ndị be anyị ekwesịrị m ịnọ n'ụra kịta site mgbe m ji wee bata n'ụlọ tata, mana a sị na afịfịa ka ubi ele ọba. Yes, eziokwu. Obi Cubana bara APC ka ọjọọ ya ọba APC bụrụ amamọkọjụleta ma ife asị na ọ bụ na South East. Onye chọsi ikwu okwu kịta onye amapụta si ndị Igbo Mazi Nnamdi Kanu nọ nga na Sokoto, Obi Cubana wee banye APC. O nwekwana anụmanụ mfụ na-ekwesịghị inegochieti ndị mmadụ a na-eso. Geenụ ntị ka m gwa unu ndị Igbo, ndị na-abụrụ ndị Igbo omego onye ọbụla chọrọ ikwu okwu chi ịkọwarụ gị fewere Mazi Nnamdi Kanu na-enye ezampụ. Onye ọbụla chọrọ ikwu okwu ọ bịa na Facebook were Mazi Nnamdi Kanu vidiyo emebu onu ya. Enwekwa onye m fọrọ amarọ m steeti onye asị, amara m ma onye Edo ife, ama m onye Yoruba so na ọgwọ tụrụ 11 million pounds. Achọrọ m ịbịa mee investigeshọn ebe onye asị. Ọ werekwa dị sem Mazi Nnamdi Kanu na-enye ezampụ na-akọwa na ndị Igbo onye na vileji ọrụ ọnụ na obresi ndị mmadụ na onyanwa adịghị yuzu sekuriti. Ọ bụ ife m chọrọ igwu unu. Amara m mgbe ndị be anyị ụfọdụ ga-ama ife. Ifuru otu Mazi Nnamdi Kanu nọ, ndị Igbo mere ife fa kwesịrị ime n'ebe Mazi Nnamdi Kanu nọ mekarịa ọmụ na-ekwu ya. Ndị Igbo nga atụrụ Mazi Nnamdi Kanu tata abụrụ na ndị Igbo emegharịla arụ, abụrụ na ndị Igbo gbarụ nkịtị atọ Mazi Nnamdi Kanu nga, ndị politishans anyị gbarụ nkịtị. Gee m ntị nwanne, this city boy movement Obi Cubana, agwa m na aka m achọbeghị imere ya vidio, achọ m ka dịka ka obi m gbadata tụgoro obere tupu m mee vidio. Iwe datụkwa na-ewegodi m, mana ọ nwere nchọ ịkọwasịrị gị ife a ga-abụ onye pụtakwara na vidiyo mapụtabugo mbụ onye nkwuchi okwu ọ sị na Obi Cubana ba APC. Geenụ m ntị ka m gwa unu, ọ nwe ovive m chọrọ ịgwa onye ọbụla tata. Ndị Igbo niile geenụ ntị ọfụma. Geenụ ntị ọfụma. Apụtasị gị na Igbo afụrụ onwe anyị. Unu ama onye na-aza MKO abịọla, akwa onye Yoruba ka ọ bụ. Unu ama mgboro one a na-abịa eburu Ferrari time. Unu ama na aka ama ndị ya. Unu ama mgboro one a na-abịa eburu fela n'oge ị na-anụ maka fela. Ị ma na aka MKO abịọla na adịa. Ị mara ọnwa mgbe ndị omekome wakpo MKO abịọla na bịa. Ọ sị na fela so wee bịa na ọfụ fela. Ife so fere na fere nọ na Keberum eti egwu. Sorry, oyi ba marụ. Fere nọ na Keberum eti egwu. So, ka mmadụ ga-esi nọ na Keberum na-eti egwu na ọkwa be mmadụ na Nigeria at the same time. O ife so fere. Mana ị nwere ike iru ebe a na-ekwu ife apụtata na-eti mgbu. O rukwara na nke ndị Igbo fa achọ ka ya esi wee were afọ Mazi Nnamdi Kanu wee merụọ obi gị. Ọ dịzị ka ife afa na-ekwu ọ bụ eziokwu. Ọ dịzịa gị ka ifefe na-ekwu ọ bụ eziokwu. Abịa n'ife gbasara Mazi Nnamdi Kanu, ndị Igbo gbara mbọ ọfụma na ndị politishans anyị na-ana iyi ọ bụrụ ofe otu anyị nwere ife anyị mere. But individual ndị Igbo, normal common person ndị Igbo na Nigeria, ife eme maka Mazi Nnamdi Kanu enwere enyi ọdọ tribe a ga-akpụrụ mmadụ ga-emenwu ya. Ndị mmadụ abịa asị na ndị Igbo ji ọgbachi nkịtị ejide Mazi Nnamdi Kanu, ndị Igbo ji wee mee nka. Ndị Igbo gbara mbọ ọfụma n'ife gbasara Mazi Nnamdi Kanu. Mgbe ndị amị bịa be Mazi Nnamdi Kanu, ndị Igbo egbu na kampandụ Mazi Nnamdi Kanu, enwere ndị mmadụ nọ na Nigeria a ga-abịa ndị mmadụ stand nwere onye like that. Enwe onye ọgwara m onye. Mgbe onye ọbụla na-apịrị ọfụ ka ọ na-adị ibe ntụ chi ya nụ vidiyo. Onye ọbụla na-apịrị ọfụ ka ọ na-adị ibe, ọ na-ewute m. Onye ọbụla pụta kwughericha okwu kparịcha ndị Igbo, ọ bịazie were afọ Mazi Nnamdi Kanu wee mee obi go ịdị confused maka ọpụtachi ọbịa afọ Mazi Nnamdi Kanu at the end. Ajụjụ m chọrọ ịjụ gị bụ, akpọpụta gị na tukwube gị na sị gị kemgbe eji wee jide Mazi Nnamdi Kanu na ndị Igbo ọgbara nkịtị, gịnị ka gụwa ga-ekwu asọ onye Igbo? Adị m ekwu okwu ndị ara na-achị mụ na go, ana m ekwu normal individual ndị Igbo, normal person onye Igbo. Kemgbe ejide Mazi Nnamdi Kanu
ndị Igbo ọgbara nkịtị na ndị Igbo emegharịla arụ. n'Abia steeti onwe akwa Mazi Nnamdi Kanu na-eyi eje kọtụ, enwe mgbe ụmụ ikorobịa kwara ya otu ụmụ agbọghọ ole ma ole mee demonstration that day sef feji ọdị tarị na abụgo na asafa bụ brakad sef agbagburu mmadụ ịtọ. nke abara ikirie dị vidio ị ga-afụ mgbe fa darụ, ị ga-afụ mgbe fa darụ, ị ga-afụ mgbe fa darụ. ihe iri ekiri onye bara n'ebe a na-apịrị ọfụ ka ọ na-adị bien, ị ga-afụ mgbe fa darụ. Keke bụ onye pụtakwu ericha ọrụ ozugbo ọgba afa Mazi Nnamdi Kanu, onye pụtabarịcha ndị Igbo ọsịsịa gị Mazi Nnamdi Kanu okwuzie nke ogbe isi ya si n'eziokwu ịmanye ọ na ndị Igbo agbara mgba maka Mazi Nnamdi Kanu ejide ka m na-ajụ unu. Mgbe ndị Igbo onenwe unu na asị just that day anụ na-ejide Mazi Nnamdi Kanu, ịma ndị Igbo onenwe maka ya just na fadụ anụ dị news ka ihe ọmụrụ lụrụ ọfanwe ụfọdụ nwụ. Demonstration niile a na-eme na Naịjirịa, ịma mmadụ one agbagbu, ịma mmadụ one nọ na nga, ịma mmadụ one agbagbu, ịma mmadụ one agbagbu mgbe eme demonstration na Naịjirịa, ịma mmadụ one agbagbu. Akwa few weeks ago enwekwa ndị anyị fụkwara again pụtakwa emekwa demonstration. Gwagodi ndị nọ na Naịjirịa ụdị ife dị otu a ga-emefe aka ọnụ ka na-ekwu okwu. Obi Cubana bazia APC ekwugherichekwenye asịta ndị Igbo na ala iyi ewere Obi Cubana na-enye nzapụ. Obi Cubana bụrụ epolitishan nje baa politiks, onye mere na individuals ndị Igbo fụrụ Mazi Nnamdi Kanu n'anya afụkwazịa. Ajụ ka nna Jun Tony Kabaka ba na-edo man youth ka ọ bụ ọ nọ na APC. Why are they not talking about him? Tony Kabaka ba na-edo man ọ nọ na APC, gịnị mere na na-ekwu maka ya? Mgbe Jugodo onwe ga-ajụ gịnị mefa ji gburu ndị Igbo n'ọrụ? What is their problem? This man kịta na-eti mkpu na-asị ndị Igbo ji wee mekwa nka na Fana village farụọ big house na-ebugharị escort. Ndị nke na-achị efi akpagharị na Naịjirịa mgboro rekọpụta bụ na-ekwu maka ndị a. Kedu mgbe ọbụla ndị Igbo and ekwu na adịghị na sọpọtụ ọfa icheta mebi na enwe onye Igbo gịnị ya mere nka ịsọpọtụ anyị pesin ozugbo. Geenụ m ntị nwanne Ebrecht ụdị ife unu na-ede na agụmakwụkwọ, ụdị kọmentị iri na kịta na agụmakwụkwọ maka Chukwu nna jụwa unu enwekwa sens. Our politicians na n'iyi gịnị ka ị ga-eme? Individuals ndị Igbo na fafere Mazi Nnamdi Kanu n'anya, have they not suffered enough? Ọ bụrụ useless onwe ka politicians wee mefe isi m na ndị Biafra ji Mazi Nnamdi Kanu na ọ bụrụ Nigerian gọọmenti. And geenụ m ntị enwere Igbo politicians ji Mazi Nnamdi Kanu, federal gọọmenti ji Mazi Nnamdi Kanu. Yes, enwere ndị Igbo politicians na-achọrọ ka Mazi Nnamdi Kanu pụta eziokwu, but ọ bụrụ Igbo politicians ji Mazi Nnamdi Kanu. Ndị ji Mazi Nnamdi Kanu federal gọọmenti Igbo politicians na-eme boy to ndị Fulani. So kịta ofe nwa nyeziri ndị Fulani ọda mba jide na Mazi Nnamdi Kanu unu arapụkwara ya unu ekweta. So ọ dị gị kịta onye normal ọ bụ na federal government of Nigeria achọrọ ijide Mazi Nnamdi Kanu, ọ dị gị ka Igbo politicians ga-eme nwufa ka ha jide Mazi Nnamdi Kanu. Igbo politicians eme bụ boy to them. Kịta fe enwe na veto power ijidesi Mazi Nnamdi Kanu, federal government amarapụ musifa. Amara m mgbe unu ga-ama ife. Yes, eji Mazi Nnamdi Kanu. Igbo politicians achọrọ ka arapụ Mazi Nnamdi Kanu, some of them, but ọ bụrụ fe ji ya ndị ji federal government. Ndị ji federal government the same thing me ejide Mazi Nnamdi Kanu na Kenya, kpọrọta Mazi Nnamdi Kanu na Nigeria ka e wee kọtọkwa Igbo na-eme asị na eji private jet ife anya ụba wee bulata Mazi Nnamdi Kanu. Who brought out that news? Kedu evidence of that news? Kedu emego video wee suru ọ bụrụ na unu inwere video ebe evidence no private jet Mazi Nnamdi Kanu ka eju ebute ya weta ya ka ifụ. Nwanne Diamond Igbo politicians dị iche from normal Igbo man. So ọ bụrụ na ife na ede erisa Igbo politicians dị iche from every Igbo man. Ọ na-agba Igbo politicians na-adị iche mezie something mmadụ tọbele brem nwa onwe politician nọ na Nigeria isi dị mma. Apart from our politicians, normal people ndị Igbo ọ na fatra iberu ị na-alarụ ụra ya bụ ihe eju ebe ọnụ ekwu okwu. Ịma mmadụ onye nwe unu, ịma mmadụ onye nwe unu mgbe a bịara ebe Mazi Nnamdi Kanu, ịma mmadụ onye nọ na nga, ịma ndị Igbo onye nọ na nga
maka Mazi Nnamdi Kanu. Ịma ndị Igbo one ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke nọ na nga because of Mazi Nnamdi Kanu. Ịma mmadụ one mmadụ tọsị na ndị Igbo fọdụrụ aka na ndị Igbo nọ nwayọ because na enwere nwanne gị nọ na nga. Enwere nwanne gị ndị amị gbagbu maọbụ ndị polisi gbagbu. Ịma ndị Igbo one nọ na nga. That demonstration eme na Abia steeti ndafu yi akwa ụda akwa Mazi Nnamdi Kanu na-eyi. Mmadụ ole ka agbagbu n'ime ba mmadụ ịtọ ka anyị gụtara na vidiyo agbagbu. What of ndị nke vidiyo egosiro? What of ndị nke vidiyo egosiro? Mgbe ọbụla wepụta na-akparị ndị Igbo ọ bụrụ na Obi Cubana decide as a man na ọ chọrọ ịbanye APC, what is our business na ọ banye APC? Gezi ka ezi owere na-akparị ndị Igbo. Ọ bụrụ na Obi Cubana as a man as an adult decide ka ọ bara onwe ya APC, so kedu ka o so gbasara ịbụ ndị Igbo? Ndị Igbo niile ọ ga n'ofu ebe. All these things unu na-eme na agụmakwa. Ọ bụrụ na Obi Cubana as a man ọ bụ o decide achọrọ m ịbanye APC, o nwere full 100% right to enter APC. O nwere 100% right to enter APC. Anyị na-afụ ndị Yoruba pastor for support Mazi Nnamdi Kanu, ere happy share their video. So Obi Cubana support nwanne fa nwoke Tinubu unu abịa sebara ndị Igbo na ani. Why? I don't just understand you people. Cha. Onye ọbụla kịta na kparịcha ndị Igbo asị mana eji Mazi Nnamdi Kanu nọ nga na Sokoto. Look at what they are doing. Ọ na ndị mmadụ agbara mbọ. Sem na ndị mmadụ agbara mbọ maka Mazi Nnamdi Kanu. Achara ugo ụtụtụ ọma. Sem na ndị mmadụ agbara mbọ maka Mazi Nnamdi Kanu eji. Ịma mmadụ onye nwụrụ isi Mazi Nnamdi Kanu. Ịma mmadụ onye nọ na nga maka Mazi Nnamdi Kanu. Ịma mmadụ onye aka na-akwụ court ụgwọ na Germany. Investigate this matter. Enwere court case na Germany. Mbasa na-eme demonstration na Berlin. Nrapụ court case mjebe Berlin. Ndị George esi tie na Germany ebe a. Afụrụ m. Jụọ onye ọbụla na Europe enwe ka court su esi tie because of you. Bịara ego na ị ga-akwụ. Aka na-akwụ dị money ruo taa. De na-echi mmadụ abịa gwa gị na enwere ife ndị Igbo mee. Na ndị Igbo na anyị. Gịnị ka ndị Igbo kwesịrị ime ndị Igbo na-emere maka Mazi Nnamdi Kanu? Ọ ife chọkwuru deru. Normal individual ndị Igbo. Gịnị ka e kwesịrị ime maka Mazi Nnamdi Kanu? Ana mmerọ. Asịrị eji private jet ife anyụba. Gosikwa nunu vidiyo ebe a na-ekwe mba. Mgbe ọ bụla a ga-akpọrọ lụbata afọ onye Igbo n'ime. Obi Cubana buy APC. That is his business. Oh, unu na-enwere Obi Cubana iwe na ọ buy APC. Unu na-afụzi nwunye Ojukwu ọ nọrọ APC. Ojukwu abụ Biafra n'isi, nwunye ọ nọrọ APC. Nwunye Ojukwu ọ nọrọ APC. Achọ m kwuru gba m ọ na nwunye Ojukwu nọrọ APC. Gịnị mere fa jiri onye nke enye example? Nwunye Ojukwu ọ nọrọ APC. I want you people to answer me. Nwunye Ojukwu ọ nọrọ APC. Amara m ga-esi agbara unu mgbe ọbụla onye nzuzu yarịcha ọbara ya ndị Igbo. Onye nzuzu yarịcha ọbara ya ndị Igbo. Obi Cubana buy APC. Ọ chọrọ owe gị iwe. Condemn Obi Cubana. Leave Igbo out of it. Lapụrụ ndị Igbo out of it. Na ọ bụrụ ndị Igbo si Obi Cubana buy APC. Ọ bụrụ ndị Igbo si Obi Cubana were the post. All if all decide na onwe ya. No bad the thing. Enwe ife common Igbo man ga-ege nkịta na Obi Cubana abụghị APC. The answer is no. So ka ebe a na-agbụtọrọ ndị Igbo. Otu ịnọkịta, otu anọkịta, gịnị ka ị ga-ege na Obi Cubana abago na APC? Ọ nwere. Ọ bụrụ ị na-ata afụ, ị aka na-ata afụ. So achọrọ m ka unu gwa m otu a Mazi Nnamdi Kanu nọ ọ na ndị Igbo agbarọ mbọ maka Mazi Nnamdi Kanu eji. Ọ na ndị Igbo agbarọ mbọ. And jụọnụ onwenugo mbasa ịfụta fụ onye Igbo ka ọ na-ekwu maka ndị Yoruba ma ọ bụ ndị Edo steeti. Ọ bụ ife onye Edo steeti ọ na-ekwu maka onye Igbo. Ife onye Yoruba ọ na-ekwu maka ndị Igbo na-asọpọtụ onye. Unu afụnugo m ka m bịa tukwuru ebe a na-ekwu maka ndị Yoruba. Unu afụnugo m ka m bịa tukwuru ebe a na-ekwu maka ndị Edo steeti. Why ndị Edo steeti enwere ike ịlụ n'ụwa ya na itinye afọ Igbo n'ime? Gịnị mere na sọm ndị Yoruba enwere ike ịlụ n'ụwa ya na itinye afọ ndị Igbo n'ime? Onye kwughericha ụwara afọ Mazi Nnamdi Kanu wee na-apụọ ya. Ịtụkwuruzi ya na-esi n'eziokwu. Mmadụ jụọ asị gị ọ wọtụrụ 11 million pounds wee na-aga wita security. Obi jụọ nọrọ Abuja wee na-eme campaign na enwere onye na-ebe afọ. Ka
Kedu di fe di fa gịnị ka ndị Igbo mere unu lapụrụ ndị Igbo aka nụ Tony Kabaka by the doman or APC mgbe ole ka ifugoro ndị Edo State ka na-ekwu maka Tony Kabaka eyutu ka ọ bụ ọ nọ na APC o nwerego mgbe ifu ka na-ekwu maka ya mgbe ọ bụ na onye kwuo maka ndị Igbo onye nke ekwuo maka ndị Igbo onye nke ekwuo maka ndị Igbo kparịa ndị Igbo sọsọ ndị Igbo bụ the only people nọ na Nigeria ga-abịa ikwuo maka fa support wa gị nke a sị ga everything that man said is real gịnị ka that man kwuru bụ real gịnị ka o kwuru bụ real so na ndị Igbo agbụrụ maka Mazi Nnamdi Kanu so otu ihe nọ kịta mmadụ tukwubega na sị gị na ejide Mazi Nnamdi Kanu na Igbo dị ndụ eneti na ikwete ọ bikọsi na egburu ọgụ and ị nọrọ na nga ya ma ihe echiwe nọ ebe a na-arawasị ile si n'ife na ga ikwu bụ eziokwu ọ bụ na iso na ndị egwu ma ọ na ịnọ na ndị nọ na nga ị ma na ebe a na-ede ife ị na-ede you will not be here writing this comment ka ebe gbasara Igbo ọ chọrọ ịkọta Obi Cubana ya kwuo maka Obi Cubana it will leave Igbo out of it ọnwa ife ọbụla ọ chọrọ igwu Obi Cubana abụrụgo a politician so otu ọ bụgo a politician anything ọ bụla ị chọrọ igwu Obi Cubana face wago Obi Cubana leave Igbo start of it lapụ ndị Igbo aka kwuo maka Obi Cubana ịchọ kwuo maka Obi Cubana for 100 years ọ gbasara ọrụ a politician ka ọ bụ but nobody individual ndị Igbo nji anya m wee fọ ọbara ndị mmadụ ka na ada na ana ma ndị agbara egbe n'ụkwụ ma ndị agbagburu agbagbu ma ndị emerụ nka because of the same Mazi Nnamdi Kanu then mmadụ pụtasị m na-enwere ife ndị Igbo mee mmadụ pụtasị m na-enwere ife ndị Igbo mee nwanne ọ na-ewute m ọ na-abụ uru na-ede ife unu na-ede na support ndị na-agbadị ndị Igbo ọ na-ewute m kwuo maka Obi Cubana lapụ ndị Igbo aka ndị Igbo gbanịrị ọfụma kwuo maka Obi Cubana kparịa Obi Cubana were Obi Cubana ma efe ị chọrọ ime Obi Cubana bụ politician so o so dugofa but leave Igbo people alone ọ bụrụ Igbo people si Obi Cubana okay ka ịfụ ka unu wee na n'iyi the APC Obi Cubana banye majority ndị Igbo adịrọ happy so gịnị mere na odekwu na ndị Igbo adịkwa happy onye na-eje side ahụ onye na-agbakwa gị na ndị Igbo adịrọ happy na Obi Cubana abago APC you will not go that side ọ na-ekwu ya ọ dịka ọsọpọtụ ndị Igbo niile ngwa Obi Cubana jee banye pati ya Obi Cubana jee banye pati ya ọ jezie asị gị unu si n'ife o kwuru bụ eziokwu unu enwero sens na ebe ọ na wee mara kedu post Obi Cubana ji o eji wee negotiate maka Mazi Nnamdi Kanu Mazi Nnamdi Kanu because of that simple post e nyere ya ọ sị gị no negotiation and ọ bụrụ ọgụ no negotiation if you give me this I enter this so once position Obi Cubana ji na APC even APC members amara onye Obi Cubana ka o eji wee negotiate for freedom of Mazi Nnamdi Kanu so this obere position once position Obi Cubana ji APC ka ọ ga-eji wee gbọrọ ante bụ ndị APC okay ngwarapụrụ Mazi Nnamdi Kanu ka unu wee nye m da position akwa ka unu fu ebe a na-awogbu unu ka unu fu ebe a na-awogbu unu gwagodi position Obi Cubana nwere na APC a ọ ga-eji wee gbọrọ ante bụ meeting ka e wee rapụ Mazi Nnamdi Kanu unu echena kesi Mazi Nnamdi Kanu bụ ga-egotere bụ mmiri na bus stop ọ ife unu che tupu atụọ Mazi Nnamdi Kanu ọ mere ọrụ na kọtụ si na Britain agbagbu unu tụọ m nga ọnụ na-anụrụ ya tupu atụọ Mazi Nnamdi Kanu ọnụ na-anụrụ ebe ọ so na ndị England oke Mazi Nnamdi Kanu ji paspọtụ ndị England so Nigerian gọọmenti esikarị gị nga gọọmenti tụọ Mazi Nnamdi Kanu nga so Nigerian gọọmenti sikarịsịrị UK gọọmenti Mazi Nnamdi Kanu ji ya paspọtụ atụọ Mazi Nnamdi Kanu nga oifu na-akawa ajụ ka nna ajụ so Nigerian gọọmenti esikarịgo UK dị ike Mazi Nnamdi Kanu ga-eju ejide paspọtụ ndị UK atụọ ya nga na Nigeria buru ya eburu na Kenya enwere ibe UK ekwu UK akwara onye pụta ọkparịa ndị Igbo gịnị ka ndị Igbo mere kedu n'ife fụ ndị Igbo mere the same our politician unu si na fa bụ boy to Fulani so boy na-agwazi ọga onye ọ ga-ejide na onye ọ ga-alapụ so boy na-agwa ọga onye ọ ga-ejide na onye ọ ga-alapụ agwara m unu enwere some politicians na-achọrọ ka Mazi Nnamdi Kanu pụta but ọ bụrụ those people bụ ife chi Mazi Nnamdi Kanu nwanne m ma dị angry with ife that guy ikwu reason meju wee dị angry with ife that guy ikwu because na gị nwanne ede comment ị na-alala ụra
ifuru otu inokita enwere ife gbasara Igbo ịpateki go onye si nke mgbe amụrụ gị nya me ihe ejuwe na this comment enwere ife gbasara ndị Igbo ịpateki go onye nya mere mmadụ ga-eji wee pụta onye a na-ekwu ife kedu steeti o si daman na ke steeti daman si ka je na-efe na da steeti ka je na-efe gọvanọ na-eme na da steeti gị mere na daman ekwuru okwu gịnị ma daman na-akwuru ife afọ kedu steeti o si ka je na-efe na-eme na steeti ya. Why must they always talk about Igbo? Mgbe onye ka ifugoro ala Igbo manụ tụkwuru na social media na-ekwu maka ndị Edo steeti. Mgbe onye ka ifugoro onye Igbo ọ pụta na ife focus bụ ikwu maka ndị Yoruba. But they can never face their problem. Ọ mgbe ọbụla fara their problem na-akọ maka ndị Igbo. Are we their problem? Are we their problem? Mgbe ọbụla ife onye Edo steeti ọrụ n'ịntanetị chọwa onye Igbo ọ ga-akparị ọ kparịsịzi onye Igbo ọwara afọ Mazi Nnamdi Kanu wee gbakọ okwu. Ọ gbarịchazie ndị Igbo wara afọ Mazi Nnamdi Kanu gwago okwu kedu na ife ọ bụ Obi Cubana be single Igbo man baru APC kedu ka o si gbasara ndị Igbo niile entirely. So those ones nọ na nga amara na ife ndị nke egburu egbu fama kwuru ife because na Obi Cubana bazi APC so abụrụja na ndị Igbo niile anago n'iyi genezi akwa Obi Cubana ba APC ọ gị ba APC ọ gị ba APC Obi Cubana na onwe kita na ba na APC agbapụta Mazi Nnamdi Kanu kpọpụta Obi Cubana si na any the position na fana na Igbo kana onye ndị mmadụ ga support Obi Cubana ka ọ bụ Mazi Nnamdi Kanu. So what is your problem? Onye ọbụla na-akpati ndị Igbo onye ọbụla ọ bụ na ịfụtụgo m ebe ntukwu anaba na-akpadi onye Edo steeti gwa m ọ bụ na ịfụtụgo m ebe ntukwu na-akpadi onye Edo steeti ka m gwa gị ndị Edo steeti onye kpadigoro ndị Igbo ka ọ bụ ụmụ nwaanyị ndị befa nọcha n'ịntanetị ife na-ekwu maka ndị Igbo ijuzi onwe gị ajụ ụmụ nwoke befa ọka anyị mma enwe one girl sef a na-agba ụwa Sofia enwe one girl a na-agba ụwa Sofia mgbe Mazi Nnamdi Kanu ka na-eme broadcast otu a ka onye apụta ọ na-eme vidio na-agwa ndị be anyị onye unu fu lapụrụ onye ka o jekwuru ndị Edo steeti befa ndị be anyị na-akparị m because of that girl. Finally the girl after kịta na-akparị Mazi Nnamdi Kanu na-abụ nwunye Mazi Nnamdi Kanu achawo. Why are they not talking about their sister and medicine? Jenu chụọ onye na-azụ ụwa Sofia ma ọ bụrụ na abụrụ onye na-ekwu mgbe m na-agwa ndị mmadụ na ụwa Sofia na n'iyi chefuo na ụwa Sofia ndị Igbo na-akparị m si m mechie ọnụ na the girl bụ hardcore na the girl na-agbasi mbọ ike tata the girl na-apụta opuru si na nwunye Mazi Nnamdi Kanu mere nka. I nwere ike ịfụ that girl ebe ọ na-akọndem edomen i nwere ike ịfịa amamife ụmụ nwoke ndị Edo steeti na-eme n'Europe ụmụ nwaanyị fa. Why are they not talking about it? Gịnị mere na fada ekwu ya? Gịnị mere na fada ekwu ya? Onye Igbo ofu onye Igbo mezie something anyị niile na-adatara afọ ya na Obi Cubana bara APC asị m Obi Cubana bara APC afụtụgo m ofu Obi Cubana anya mbụ mụ na Obi Cubana ekwutu n'okwu mbụ ọ baa APC mmadụ tacha ọrịa na-akpadị m otu ọnụ kịta because of ife a na-adọtụ mere onwe na akpanyanwe mmadụ abịa ọrịa na-akparị m nwa nwanne geenụ m ntị Obi Cubana chọọ odinelana buru Tinubu n'isi that is his business. Mmadụ ameji ewe bakpadị mebe ntukwu ebe ata afụ etukwumana na-ata afụ na-agbara onwe m mbọ. So whatever Obi Cubana na-eme ọ na-eme ya na-abịa ọ na-eme ya na-akpa ndị Igbo ọ bụrụ spokesperson ndị Igbo tepụsụrụ ya kwụsị ife unu na-eme. Gwa m ndị dị together as one. Gwa m na Nigeria kedu tribe dị together as one bụ na si unu adịrọ together as one. Ndị Yoruba dị together as one bụ Tinubu wee chụpụ Osinbajo. Tinubu wee chụpụ Osinbajo wee jebụrụ president of Nigeria. Ọ bụ na onye Igbo gbagote ego na eji chụpụrụ onye Igbo dị young mgbe Tinubu chụpụrụ Osinbajo unu ka dị na-abịa akpadị ndị Igbo. Tinubu gịnị mere ọ rapụrụ Osinbajo na onye Yoruba mana Tinubu sịrị mba ifuru power ọmụ ga-ewe Osinbajo go home. Ọ bụ na onye Igbo mere datin unu akpadịba ndị Igbo niile ka Tinubu mere datin unu chenle mechiri ọnụ. What is your problem? What is your problem? Ndị be anyị ka nna junu kedu ife bụ nsogbu unu? Kedu ife bụ nsogbu unu? Mgbe ọbụla ndị Igbo kedu ife unu mere? Nwanne akwa ifuru otu anọ enwere m ike ikwe anybody ịkparị ndị Igbo ka mgbache nkịtị. Onwe individual onye Igbo mee something single that person out and talk about him or her
Una abokasi na Ndi Igbo niile ọnụ. I will never accept that. I will never accept that. Kedu na ife? Mbobra Ndi Igbo. You are just a big time fool. Ekweru m ekwe. Yes, I'm a big time fool. I accept. I'm not arguing with you. 100% I accept I'm a big time fool. But I want to make it watching kitty. An individual only Igbo make something. Mother be generalize the Igbos. I will never accept that. I will never accept that. Only give to no need to waste time. Ebe dem mmadụ no. If ọ bụrụ onye chọrọ ịkpọ onye akpọ, onye a na-akpọ ife a, jụọ onye a simple question, you can answer. Ejide Mazi Nnamdi Kanu, after saying Ejide Mazi Nnamdi Kanu, all Igbos are quiet. They are not doing anything. They are not doing what? All the demonstration are make ndị na-eme ya. Demonstration are na-eme ndị Igbo na-eme ya. Ịma mmadụ na-agbagbu. Ịma mmadụ na-atụrụ nga ya. If they sit na nwere ife ndị mmadụ na-eme. If they sit na nwere ife ndị mmadụ na-eme. Nwanne lapụtụ ndị na-akparị agbara nze, you people should leave them alone. Lapụtụ ndị na-akparị agbara nze. Ọ bụrụ ifunu gaa na Igbo man, okay, enwe one girl, onye Edo State, ya na di ya na-eme content. Ọ bịa na social media wee sị na ụmụ nwoke ndị Igbo niile na-alarụ wite obere nwa. Enwe m that video, nka epost that video. Mmadụ sendịrị that video save. O mere ọnụ wee sị na 99.9 ụmụ nwoke ndị Igbo na-alarụ wite obere nwa. Imagine. An Edo woman mere ọnụ wee sị na 99.9% Igbo men na-ejekwuru ụmụaka na-adụfe aka n'ike. Na nke a bụ ife ọma na mmadụ ekwesịrị ịgwụ ya agwa. Enwe ndị video. An Edo woman, a married woman for that matter, but I not condemn the whole Igbos. Because of that time, enwe one man, nwunye jejesi asị, na the man na nwe aka n'ike. Ya na nwunye na-adọrọ na mma. Emecha nwunye si n'ife okwuru basị. Ka onye Edo State ju ebe na social media si 99.9 ụmụ nwoke ndị Igbo na-awụ obere nwa aka n'ike. Maazị ụtụtụ ọma. Ọ ife ka mmadụ mere ọnụ bịa kwuo. Ọ bụzie na enwe onye Igbo ime mee that in that time. Isi n'ife nwa kwa bụ eziokwu. After all, that guy mere ya. Ọ dị ka ọ nọ dem other places. An individual mee ife. Single that person out. Unu abụkọsị na ndị Igbo niile ọnụ. I will not accept it. I will not accept it. Abiola gịnị mere Abiola? Gịnị ka ndị Yoruba mee? Ọ dị ka ogbugbu egburu Abiola na aka ndị Yoruba adịrị ya. Mgbe egburu Abiola, ị ga-asị na ndị Yoruba enyere support to onye gburu ya. Ị ga-asị na ndị Yoruba enyere support na ndị gburu ya. Gịnị ka ndị Yoruba mee? Why are they not talking about it? Why are they not talking about it? Ị ga-asị na enwere ndị Yoruba akata dị n'ime ya. Why mgbe ọbụla na-akparị gị dị happy? Because we are not united. Gwa m ndị Yoruba dị united. Ọ bụ ndị Yoruba na Nigeria dị united. Ruo ma ndị Fulani na-achụ efi, they are not united. Ọ bụ na ndị Fulani na-achụ efi dị na mma. Those ones na-achụ efi eje emebisi ife ndị mmadụ. Some of them agwọ na-atagbufa n'ime ọfịa. Kọbra na-atagbufa fa anwụọ. My question bụ, gịnị mere na ndị billionaires ndị Yoruba, gịnị mere na ụmụfa adịghị esa achị efi? All the governors, senators, ministers, businessmen ndị Fulani, gịnị mere na ụmụfa adịghị esa achị efi? Can you answer this question? Ụmụfa nọ na Saudi Arabia, ụfọdụ ụmụfa nọ na US. Agwa ndị Fulani na-eme na fa na ndị US adọrọ na mma Western education. Some of them ụmụfa nọ na US. Gaa Switzerland, gaa UK. Ị na-afụrụ dozu ndị Fulani nọ na politics na Nigeria, ụmụfọdụ na UK agụ akwụkwọ. Then ndị nke na-achịzi efi akpagharị emebisi ife ndị mmadụ. Echi mmadụ apụtasị na ndị Fulani afụkọ onwe fa n'anya. Fa furu onwe fa n'anya, gịnị mere na ụmụfọdụ na UK esoro achị efi n'ime ọfịa? Cheki ndị Fulani niile na-achị efi aga n'ime ọfịa. Ihe afụ na fasi from a wretched home. Gịnị mere na ụmụfa? Okay, anyị na-afọ ọnụ ka akpọpụta ofu onye Hausa maọbụ onye Fulani na North. O gotesia ife eji apọrish shu na-eke ndị youth. Ụmụ ya nọ ebe a, gịnị mere na ọ dekenye ụmụ ya? And gịnị mere ụmụfa ji eje akwụkwọ mana ụmụ ndị afọ dị poor ada eje akwụkwọ? Asị gị ndị Hausa, they are united, they have one voice. Gịnị mere na ụmụ ndị big man ndị Hausa ji eje akwụkwọ, ndị poor ones abụrụ ama jiri na-akpa ya na street ebe ọbụla fa nwere love n'ime fa? Can you answer that question?
mmadụ ga-akwụ 50,000 pounds 70,000 pounds nwa eje UK ọ pụtazi obute tebụl tukwuru ana sie rice wunye n'ime ya bute anụ wunye n'ime ya ndị ọzọ aja fetukwuru ana na-eri nri ndị be ya afịa why these people they too love themselves o gịnị mere na omense ndị atọ school gịnị mere omense ndị atọ school ka m kọwarụ gị the topic bụ ọ bụ na ị marụ the topic bụ na enwe nwa onye mfụ amarụ m onye Yoruba amarụ m onye Benin so na ọwa ọtụrụ 11 million pounds listen to me na ndị Igbo pụta fana village rụọ nnekwu ụlọ na operation ndị mmadụ kpọrọ security na-agagharị na nyanwa dị richer than so many Igbo people mana ọ dagba security agagharị na otu Obi Cubana nọ kịta na Obi Cubana kwesịrị ịgwa federal gọọmenti ka etukwu na round table ererizie Mazi Nnamdi Kanu tupu o were na position ọ na-akọwa na ndị Igbo na n'iyi some of you na-ekweta ya. So my question to you, kedu position Obi Cubana nwe oge eju wee mee ọrụ wee sị ka etupu na round table wee release Mazi Nnamdi Kanu because of this thing akpọrọ ya tụkwasị ogbu n'isi si ya na ọnya nwa bụ ife nwa na South East ya nwa position onwe go na then ndị Igbo nke na-arụ nnekwu ụlọ na their village kpọrọ security na-akpagharị. How is that man's business? Kedu ka o si gbasara the man? Eche m onye ọbụla kwesịrị ifesi ebe o si. Ọ bụ na Igbo onye Hausa challenges na-efesi ga asọ onye Hausa talk about it. Ọ bụ na Igbo onye Yoruba challenges na-efesi asọ onye Yoruba talk about it. Why are they always talking about Igbos? Igbo youth ọ na-ata afụ ruo ka youth ndị Yoruba. Igbo youth ọ na-ata afụ ruo ka youth ndị Hausa. Why are they always talking about Igbos? Can they talk about themselves? If that's yes, Igbo don't love themselves. Igbo afro onwe fara anya. Igbo afro onwe fara anya. My question to you bụ kedu ndị furu onwe fara anya na Nigeria? Ọ ndị Fulani? Unu eche na ndị Fulani furu onwe fara anya? Unu eche na ndị Fulani furu onwe fara anya? Ọ ife iche? Ọ ife iche? Ndị Fulani na-achị efi aga n'ime ọfịa. Gịnị mere na ụmụ ndị big man ndị Fulani adachi efi aga n'ime ọfịa? Can you answer that question? Father Kanu, if I go for anya, envy and jealous. Chichi ezo kwa na kuchacha na makwa mfu mu anoma ndi bo na support those people ọ na-agụma akwa. Ọ na-agụma akwa. Edo youth are they better than Igbo youth? Why can't they face their own problem? Yoruba youth or can the youth ndị Igbo agba mbọ? Ndị Igbo bụrụ only tribe enwe na Nigeria furu onwe fa n'anya. Mma na-azụ afịa wee gaa na village wee jekpọrọ a wretched guy. Family ya dị poor. Onye ọbụla dị poor. But you ọbịa serve am. After some years mepere ya shop nye ego si aje sụba nke. Amagoro na enwe ndị ọga na setụrụ. Anyị magoro na enwe ndị nke dị alụ na esetụrụ. Mana enwe ndị nke esetụrụ. Iche na ọ dị isi. Iche na ọ dị isi ije kpọrọ mmadụ ị na-amarọ si abịa nọrọ ka gị na ya zụọ afịa. Unu azụcha afịa esetụrụ ọje sụba nke ya. Afia ndị Igbo na-agbata ata akwụna ofu onye bụ ụzọ wee jee afia ruo ebe afọ bụ n'ụzọ ka o tinye onye nka onye nke etinye onye nka onye nke etinye onye nka oke ka njụọ ga ajụjụ ndị Igbo enye 20 ịmaka that 20 pounds asị na-enyeru ndị Igbo ọ na-abụ sometimes ọ nọgọrọ dị m ka asị because I'm a wonder ka eke esi esi na-enyeru ndị Igbo 20 pounds after the war tata ndị Igbo enweghị ego how and mgbe afọ asị na-enyeru ndị Igbo 20 pounds enwe ndị Yoruba nwee 20,000 pounds that time enwe ndị nwee 50,000 enwe ndị nwee 1,000 enwe ndị nwee 3,000 so ka ebe those people nọ ma ndị Hausa nwechara ụdị ego mgbe enyere ndị Igbo 20 pounds and ma na 20 pounds a na-ekwu enyeru ndị Igbo bụra agwa ndị Igbo nwee itere isi ka enyere na ọ bụrụ otu ihe nọ kịta enwe onye ma onye Igbo ewe 20 pounds nye gị. I don't know if you people are getting the point. Ị na-anụ na enyeru ndị Igbo 20 pounds ọ bụrụ kwa onye ọbụla bụ onye Igbo ka enye 20 pounds ndị enye bụ ndị Igbo ọ bụrụ ife dị ka ndị otu Obi Cubana fa akwa ụdị ndị a ka enye 20 pounds mgbe ị na-enye ndị Igbo 20 pounds ọ bụrụ kwa otu ihe nọ kịta ị na-agba ya dị na street ka agbata gị mgbafe nye gị 20 pounds akwa asị enyekwa gị 20 pounds ị na-anụkwa na enyere ndị Igbo 20 pounds enyekwa my father 20 pounds enyere my father 20 pounds even your father enyere ya 20 pounds ka ị marụkwa ndị a na-enyekwa bụ ndị a na-anụ afafa before ọgụ ebido ama na ndị dị otu a na onwe ka o si were akwa ndị a ka enye 20 pounds o ime echeba ọgụ a ngwa jụọ onwe gị ajụ Igbo gboro onwe fa asị mgbe efe a na-enye 20 pounds enwe ndị Yoruba nwee 10,000 enwe ndị nwee 20,000 tata gaa na Yoruba land
Ghana benda Hausa, Ghana Edo State, kedu ebe ka wee dị develop ọrụ ala Igbo megide na ụtụtụ ọma ọrụ ala Igbo. Ghana Yoruba land, Ghana obodo ndị Hausa, Ghana obodo ndị Yoruba, Ghana ebe Edo State, kedu ebe ndị youth ka wee na-eme ọfụma ọrụ n'ala Igbo. Ndị a bụ ndị enye 20 pounds and 20 pounds erokwa onye ọbụla. They did not give my father church. My father so wee nụọ ọgụ agba my father egbe ọ gbara nnukwu ọ yagidere ya wee nwụọ. Ejima my mother bụ ejima ahụ during the war mgbe a na-anụ agha ọ mgba ka ejima my mother nwụ. Enyere my mother 20 pounds megide na ụtụtụ ọma oke mmadụ. Enyere my mother 20 pounds. So jụọ onwe gị ajụ mgbe afọ a na-enye ndị Igbo ụfọdụ 20 pounds enwe ndị Yoruba nwe 100,000 enwe ndị nwe 10,000 enwe ndị nwe 5,000 the same thing ka ọ gba Hausa. Gagodi na Yoruba land, Ghana village ndị Yoruba. Why are they not talking about them? And then when we go onye Igbo nọ na power kemgbe a mụrụ mụ na gị. Even self after second Mukari Mafia, Zik of Africa, Zik enwere mgbe o ji president of Nigeria. Even Zik bụ that type boy because enwe prime minister ka enwe power ka ọ dị kịta otu a Germany nọ kịta. Enwe chancellor na Germany, nwee president na Germany. But of the president in Germany enwe ife ji eme. Enwe do onye ma no no dịka Odaman self amakwado Mafia enwe ife ji agboro. Chancellor karịrị ya otu a ka ọ dị mgbe a na-agụ na Zik bụ president na Nigeria. Enwe prime minister ka Zik wee enwe power. Enwere any decision Zik ga-eme ka mgbe afọ president of Nigeria. All prime minister na-eme everything. All the Israel enwe president of Israel Benjamin Netanyahu. Onu na man enwe president ndị Israel. Onu na man but in Mafia ifunu gia irunu go onu ya. Otu aka Zik swe na mba na Nigeria. But some of you don't know. Anya achibe Nigeria na ebe anyị nọ tata. Ọ bụ na ọ bụrụ ofu anya gịnị ma eji ekwu maka anyị mgbe ọbụla. We have paid our dues. Ndị Igbo agbogo ezuote mbọ na Nigeria. Ejide Mazi Nnamdi Kanu. Ndị Igbo kwugide maka ya. Ndị amị abebe Mazi Nnamdi Kanu. Ndị Igbo kwechiri. Ịma mmadụ na-agbagburu ebe Mazi Nnamdi Kanu. Ọ bụ na ndị Igbo afụrụ onwe fa n'anya ka ndị amị bịa fa agbafuchan asịsị kpụrụ Mazi Nnamdi Kanu. Obi Cubana baa APC. That is his business. Mmadụ emeji ebe na-akparị ndị Igbo. I will never accept or keep quiet when an imbecile is insulting Igbo people. Enwe m ike ịgba nkịtị. Abụ m ezigbote nwa afọ Igbo. And in Igbo I stand. Ịma na mgbara unu wee sị unu na abụ m onye Igbo first tupu even ma Biafra aka m fe Igbo n'anya karịa Biafra. Ịma unu amara Igbo nke m abago m isi. Igbo nke m abago m isi. Ihe agụcharụ m Igbo tupu igọrụ m Biafra. Kwuru mara ka Igbo nke na-emetụ. Nwanne mgbe m na-etoite as everybody sọsọ Igbo ka m na-asụ. Ebigo m n'Imo steeti, ebigo m n'Abia steeti, ebiena m n'Enugu, ebiena m n'Anambra, ebiena m n'Ebonyi. Enwere any other place na Nigeria ma ọ gbara nze biko. Enwero na nji anya m wee fụ Mutana Mohammed International Airport bụ mgbe m chọrọ ije obodo Igbo. Na nji anya m wee fụ Abuja na m chọrọ ije change passport m mee n'Enugu because n'Enugu ka na-emeta passport. Emecha m chọrọ ije change ya enwe fake visa etinye na passport m asị na m eje Abuja onye bara nje na Abuja n'ụwa. So we never accept anybody but in Igbo for any reason. For any reason. If we Igbo first. If we asikita na Biafra ga-abịa tata mana na ama na-asụ Igbo mmegwe. Kuru we mara Igbo nke ma bago isi. Igbo first. Anything ọbụla na-ekwu n'ụwa. Igbo first. After ekwuchasịrị Igbo, we ekwu ndị nke ọzọ. Igbo sa betrayers how? Inwe ike igwe m oto ndị Igbo si wee bụrụ betrayers, inwe ike ịkọwara anya. Apụtasị mmadụ asị ka Igbo sa how? Kedu otu ọ bụ? Abịara bụ onye Yoruba, egbuo ya. Esi m n'aka ndị Yoruba adọrọ na Abịara egbu. Mgbe afọ federal gọọmenti na federal na-eme ife afa na-eme. Ịmụrụ na ndị Yoruba na-esufere imi n'aka federal gọọmenti. Ọ na ịmara ọdị na ndị Yoruba na-esufere imi n'aka federal gọọmenti.
enwe mbọsị iwe were nwa fera ọbịa na social media kwuo obere na kpukwa si na o mee ya ọnụ kwuo efe ndị Yoruba mere nne ya ọ si na okwu efe ndị Yoruba mere nne ya bụtụ na ada afịa oruezi Igbos Mazi Nnamdi Kanu eji ọ sị gị Igbos bitere ma kekebe Igbo ịmakwa ife so okay so iso so aka gị dị n'ife mee Mazi Nnamdi Kanu ịma ihe ka ngwu na eziokwu ya ifu stupidity of a black man ọ na-abụ nnọkọta na-asị ụwa m ọzọ chukwu ka m bụrụ krokodil kama mma abụ onye ojii again adị m proud ịbụ onye Igbo mana ifuru this skin onye ojii ike ya gwara because you people cannot reason so enwe ndị Igbo one ma one rụkọ with the federal government wee jide Mazi Nnamdi Kanu ọ bụrụzi na ndị Igbo bụ betrayers abịọla egwu ọ na-aka ndị Yoruba adọrọ ya ọ na-aka ndị Yoruba adọrọ ife gbasara abịọra gịnị mere na ide ekwu na Yoruba are betrayers gịnị mere na ide ekwu Chineke gbakwa gị ọkụ amụ enigwe magbukwa gị mgbe ana Igbo dokwa gị so enwe ndị Igbo mmadụ one ma one rụkọ with the federal government onye Igbo onye ọbụla tawazi afụ because na enwe few people the same way tupu ewe mee abịọra ife mere abịọra ọ na ịma na aka ndị Yoruba dị ya so why are you not talking about that one ka ọ na ịnụrụ maka ife mere abịọra ọ na ịnụrụ maka ya this man a na-akpọ dị bọra ige akwa onye Yoruba ka ọ bụ the sef gịnị mere dị man ị ga-asị na aka ndị Yoruba dịrị ya ị ga-asị na enwere gbasara ndị Yoruba n'ife mee bọra ige gịnị mere na ide ekwu maka Yoruba enwere aka ndị Igbo mmadụ na-abụsiwe je rụwa sọntị ya abịa Igbo na n'iyi ifu a na nne mara onye Igbo ọ sị yes n'eziokwu Igbo sa not one Igbo sa not united Igbo sa not nka ndị Yoruba dị united at least anyị na-afụ ndị Yoruba na-asọpọtụ Peter Obi so ọ bụ na ndị Yoruba dị united enwere ndị Yoruba person kwesịrị na-asọpọtụ Peter Obi fajene kwesịrị na-asọpọtụ Tinubu mana enwere ndị Igbo na-asọpọtụ Peter Obi enwere ndị Igbo na-asọpọtụ Peter Obi and ndị Igbo and ndị Yoruba ada agbodo ozu ọsị na-asọpọtụ Peter Obi sabo na befa mana ọ bụrụ na ana Igbo ọbịa ife Igbo akpọ gị sabo apụta kịta onye Igbo sọpọtụ ya APC ọ bụrụ a crime ọ dị ndị mmadụ kọfa jide onye Igbo a ka enye ya na ndụ mana ifuru ndị Yoruba pụta openly support wa Peter Obi so why are they not uniting with their brother ka general support Tinubu ajụ ka na ajụ unu asị gị na ebitụrụ Mazi Nnamdi Kanu ọ nna gị bitụrụ Mazi Nnamdi Kanu ọ nna gị I'm very disappointed in you guys. Why won't you be disappointed in us? Why won't you be disappointed in us? Because the truth is always bitter. In my head, stupidity of a black man na agwa. So, where can the Igbo na abu? Swear local with federal government. So, Obosia no Ndi Igbo betray Mazi Nnamdi Kanu. Other millions of people standing for Mazi Nnamdi Kanu. You are not talking about them. You didn't see them. If only 2 people or 3 or 20 now local with the federal government. 85%. Either this thing again, 80% of Ndi Igbo broke Ogman is one of them. Either 80% Ndi Igbo be betrayer broke Ogman is one of them. Can you an example? If maybe travel in Nigeria now, maybe can Bamurogi or Moborije can call you if a man. Ajem Malaysia. Luena Malaysia, Ndi Igbo Judem, Guemu Wayo. So now I put on going to my money. Njeje Bafogo, Fasana, I seen a 26 story where to fum. Nsikanzo go do come and dala you to fum. So one now we're in a street. And what a moon even na Malaysia, Kuara Rumbo. Where for one guy and a way jig. Where Kochari and Subum, what you watch about that and where Kochari and Subum. If that guy we're born where na beer. Bidding and kia. Adama Kugun, Ugoten your name. So my question, Keta. Mmadụ pụtakịta sị gị na Igbo afụrụ onwe fananya ncheta ndị Igbo nke gburu m wayo onye Igbo nke kpọtazịkwa anụ mbịa debe m na bịa gịnị ka m mekwu maka onye nka achọ nkuru za m ajụjụ achọ nkuru zagori m ajụjụ ncheta megide ga eziokwu ike ndị ojii agwụna m I'm tired ihudu m ike imebe these people they can't think they can't reason they can't think they can't reason. You don't like the truth. Zam the question on Joroge.
onye Igbo napụrụ m ego na Malaysia. Another Igbo person debe m na bia ọmarakwa onye mbụ mụ na ya siri ofu ebe ọ na-enye m nri. Can you now tell me onye Igbo a ọ na ọ bụrụ ezigbo ife ka ọ mere m? So tomorrow kịta nsị na Igbo afụrụ onwe n'anya. Chen ka m bịa ọ dị ka m enwe post. Efodi agwa mu na enwe post. Kan ko waru apụta kịta otu ansu wee nọrọ wee jee Malaysia. Ndị Igbo wee jide m wee napụ m ego. Onye Igbo ọzọ wee nyere m aka kpọbata m na bia. So tomorrow mmadụ pụta kịta asị na ndị Igbo afụrụ onwe fa n'anya. Ncheta ndị gwuru m wayo eziokwu Igbo afụrụ onwe fa n'anya. Ka ekwana onye nke na-amara onye mbụ mụ na ya esiri ofu steeti ọ kpọbata m na bia na-enye m nri adị m agwụ ụgwọ ụlọ. Oro onye Igbo ka ọ bụ. So gịnị ka m na-ekwu maka ọnya? Can you answer that question now? So after that guy show me kindness, gosi m ịfụnanya, mpụtakwa mmeghe ọnụ si na Igbo afụrụ onwe fa n'anya maka ndị nke mee ma ajọ ife. Then ndị nke mezi ime ezigbo ife nchefuo ndị nke a ife unu na-eme. Ife unu na-eme. Chefuo na enwero obodo ị ga-abịa n'ụwa ka a ghara inwe ndị mmadụ one ma one nọ n'obodo a ga na-eme ajọ ife nwe ndị nke bụ ezigbo mmadụ. Gaa na Yoruba land enwe ndị Yoruba ga-abụ na asị kịta ka egbuo half ndị Yoruba nyefe ego fe kweta. Ị gaa na be ndị Hausa enwe ndị Hausa ga-asị ka egbuo half ndị Hausa nyefe ego fe kweta. Nwe ndị nke ga-asị no. So if ndị nke ya asị yes, chetakwa maka ndị nke ga-asị no. Ọ bụrụ megide ọsọ na Christian mindset. Nwanne ife unu na-eme na-agụ akwa. Okay, can you tell me ndị fụrụ onwe fa n'anya na Nigeria? O ndị Yoruba fụrụ onwe fa, o ndị Hausa. Can you obere example? Enwe one lady onye Yoruba na-eme film. The girl obu ndị kwara onye ọbụla m ya. Enwe one girl onye Yoruba na-aya arụ n'ụlọ ọgwụ. Mgbe aka na ọgwetụwa ndị Yoruba egwu. The girl wepụta wee na-eme video wee na-ayọ ndị Yoruba na-akpọgasị afa ndị Yoruba nwere ego biko zie n'unu. Bịa na weta ego ka agbọrọ isi ga-ejebe ụlọ ọgwụ. Bịa na weta ego ka agbọrọ isi ga-ejebe ụlọ ọgwụ. Ndị Yoruba atụrụ ego. O ruo mgbe the girl nwụọ gaa n'ụlọ ọgwụ jee mee video si ya na ọnwụ mgbe bịa nta ya. Mana okwuru ọra onye Igbo ga-apụta. Kpọpụta mmadụ onye Igbo eji ofe eze akụ Roseus kpọpụta onye Igbo ka atụọrọ ego under 24 hours atụta nnekwu ego and anya fụrụkwa onwe anyị n'anya. Mana akpọpụtara anyị nwanne anyị nwoke nwanne anyị nwaanyị arụ adụrọ anyị atụ ego onye anyị anamarọ. Mana nke ndị Yoruba akpọpụtara onye afọ yogide biko the person nwụọ. Una ifo search video ime anya ka ọ na-ifụrụ. Mana ifụrụ ala nke ndị Igbo ipike ọbụ bịa kparịba onwe gị. Ilebe nwanne anyị nwoke onye Yoruba scam ya na Dubai onye Igbo help ya. Ọ na-abụzi echizi isi na ndị Yoruba bụ scammer. Enwekwa ndị Yoruba nke bụ ezigbo mmadụ. Enwekwa ndị nke Yoruba bụ ezigbo mmadụ. Enwe my friend je Nigerian embassy. Ruo ebe afọ ọnwụ ụgwọ kwesịrị ịkwụ. Kaadị ya ekwere arụ ọrụ sọsọ kaadị ka ihe eji wee kwụ data ụgwọ. Onye mere ebere were kaadị ya wee kwụọ ọrịa gwa be Yoruba man. Osi onye kedu otu esi transfer ya dị ego back osi ya mba. Mana onye anyị nwoke kịta na-agba gị na onye Yoruba gburu nye nwa wayo na Dubai. Mana enwere onye Yoruba help my friend na Nigerian embassy mgbe o ji eme passport. So efure gị nwa na-asị na Igbo afụrụ onwe fa n'anya inwe ike igwa m side ebe Igbo esoro wee fụ onwe fa n'anya. Anyị enweriri few individual isi enwere ike ịdị mma n'ụwa ọ dị everywhere even to do your family. Abịa na family niile ọ bụrụ na unu ruru 5-4 anyị enweriri ofu nwanne unu. Sometimes unu na-wonder unu na onye anụ nọ arrangement ya ka o yesi ọgbakọ na ọ ga-aba achọ mmadụ mana o nwere ike ọbụna ọkụ unu nche wee nwee obi. Enwere ike unu na-eche aka nyo na-eche aka ekpe. Enwere ike ọbụna ọkụ unu wee dị brutal. Why not the same father the same mother? Ọ nọdụrụ na your family. Ọ nọdụrụ na your family. Gwe ka nna jụgwa sị na Igbo afụrụ onwe fa n'anya. Ọ nọdụrụ na your family. Ọ nọdụrụ na your family. Ọ bụrụ na unu fọ na family unu o nwere ike ọ bụrụ nwanne gị nwaanyị. Enwere ike enwe ka ife si wee mee ndị ọzọ na-aba mba onye afọ na-achọ odo isi ka ọ pịagbuo the person. Why na unu nwa ga na-ekwu n'ọnụ ya nwa na-achọ isi oge ji wee pịagbu the person. Enwe ike ọsọ ya bụrụ na egburu mpụ unu
una nasi ka unu gbugado egburu mpuru enwe ike nwe nwanu ngasị nlapụzi ya n'ọnya ife mere emego akwa ịmana ife mere emego onwe family ona ụdị ife anadọrọ so worizie igwe marụzie ya Igbo ha many millions anyị mmadụ one ma one mezie something unu apụta generalize ya Igbo niile afụrụ onwe fa n'anya Mazi Nnamdi Kanu enwere anybody ndị gosi nwu ga-egosi ọ bụrụ Mazi Nnamdi Kanu bụ onye Yoruba ndị Yoruba ama stand nwu Mazi Nnamdi Kanu ruo ife ndị Igbo stand Mazi Nnamdi Kanu ruo taa ọ bụrụ na onye bụ onye Yoruba fama stand nwe fafu ndị amị fu ndị polisi atọchọ mmadụ one ma one ma one gba ndị agba ịmaka ife na-aza na ndị mmadụ pụta ka eme demonstration ndị amị agbagbo ofa yet ndị mmadụ aka asị na fa na-apụta ndị Yoruba onye menwe. Why are you not talking about it? So love ndị Igbo gosiri Mazi Nnamdi Kanu ekwesịghị ime unu ka unu mechie ọnụ. So ịfụnanya ndị Igbo nwere ebe Mazi Nnamdi Kanu ekwesịghị ime unu ka unu mechie ọnụ ma unu dara iberibe. Enwere ni woman bi ifoto Mazi Nnamdi Kanu nọ na ndị Igbo agbago mbọ karịa ife kwesịrị ịgba n'ebe Mazi Nnamdi Kanu. Fa ahụ ife na fa agbafego mbọ oge. Ife mere iji asị na ndị Igbo bitere Mazi Nnamdi Kanu bụ na ị na-ana iyi ibe efuru efu ibe okoko ibe akara ogeri ibe ofeke. Ndị Igbo bitere Mazi Nnamdi Kanu. Ndị nke standard Mazi Nnamdi Kanu bụ ndị Hausa. Mba, ndị na-ekwu okwu Mazi Nnamdi Kanu every day n'elu ụwa chifo. Akwa Megizedek nọ n'Ọstra mgbe ọbụla na-eti mkpụrụ sara Mazi Nnamdi Kanu o tinye na Facebook o tinye na TikTok o tinye ebe nwe o tinye ebe nwe ọ bụrụ onye Igbo ka ọ bụ onye Fulani. Mba ọ bụrụ onye Igbo achara ugo ga-eje China ibi ya jere ije zụọ afịa orukwe ebe afọ na-emecharịkwa vidiyo okwu maka Mazi Nnamdi Kanu akwa onye Fulani ka mba akwa ya ọ bikos idina ana ịda afọ effort ndị ọzọ idinere ana Igbo afro onwe fa n'anya ichete one girl inyere ego si anya bịa ka ịla ya the girl abịara si yes Igbo afro onwe fa n'anya because he send the girl ego moto the girl abịara i condemn mo enwe nwaanyị ya na boyfriend ya na-eme emecha the boy alapia je chụwa nwaanyị ọzọ o cheta that thing this boy he abandoned me hey Igbo afro onwe fa n'anya arụ adịgwu are you people okay makugbuo unu ndị Igbo furu onwe fa n'anya and even ndị Igbo stand Mazi Nnamdi Kanu enwere onye other tribe ka stand nwuru ya egburu Abịara ndị Yoruba na kpuo gịnị ka ndị Yoruba mere mgbe egburu Abịara ka you people gwuta me gịnị ka ndị Yoruba mere and fa furu onwe fa n'anya mba fa furu onwe fa n'anya wee jide dị ancestral land lekọcha maka ego ịma ife unu asị na ka ngwa unu eziokwu gị unu asị Igbo can do anything because of money imu na ama ife ndị Yoruba can not do anything because of money mana fa na-ele their family house because of money. Ndị Igbo ne ga-ele family house fa ebe afa enyiri mpafa na mmafa ndị Igbo ne ga-ere mana ndị Yoruba na-ele nke fa na Lagos na ego tinye na Abaja na arụ under bridge and nobody is talking about it. Unu ada ekwu nka ndị Edo steeti mmadụ ga-akpata nwa ya Europe si nwa ya kwụọ 40,000 euro nwa ọ mụtara n'afọ ka ọ ya kpọta obodo Igbo si anya kwụọ ya ụgwọ and unu ada asị na ndị Edo furu ego n'anya unu ada asị na ndị Edo afụrụ onwe fa n'anya gwagodi m onye Igbo n'obodo Igbo ga-akpata nwanne ya n'afọ si abịa eme ọsị nke afọ ya nye ego onye Igbo kpọta nwanne ya ọ lapụghị ya o ji wee setụrụ ya bụta onye Edo kpọta nwanne ya ọ setụrụ bịa ya nwanne ịbịa gohi ya ya akwụ m ego onye dị otu why are you not talking about it? Ọ bụrụ na Europe jụọ ndị na Europe afụgo m so many cases n'Europe ebe njụ unu adịchọ na nwaanyị ahụ mụtara onye fasị m yeso nsị so mmadụ nyere obi kpọta nwa ọ mụrụ na Nigeria si anya bịa obodo Igbo sị nwa ya kwụọ 40,000 euro ka na Igbo woman bi n'obodo Igbo kpọta nwa ya to Europe si nwa ya ngwa kwụọ m ụgwọ nji wee kpọta gị ka Igbo woman do it. Chineke ga-abụ unu niile ọnụ anaghị eli unu akwa unu nwa na-abịa ede na Igbo afụrụ onwe fa n'anya gaa bịa Yoruba man unu ekpọrọ gaa bịa Yoruba woman unu ekpọrọ unu abịa na Igbo na-enye anyị nsogbu. Achọrọ m ka so many Igbo si na Igbo pụọ ka e nwee space because ndị landlord na-etinyezi ego n'ụgwọ nọ n'ego shop ọ na-agụ m akwa because na people dị too much. Ọ bụ na ndị anasị na Igbo afụrụ onwe fa n'anya ga-ana ife dịka Edo steeti Yoruba land enwe enough space na ana Igbo nwanne Igbo politicians ada stand for Mazi Nnamdi Kanu Igbo politicians na ana iyi mana ọ bụrụ kwa nche niile kedu mafia sinete enyi nne ya bara ibe ọ stand for Mazi Nnamdi Kanu
RS Uti stand for Mazi Nnamdi Kanu. Then ndị nke bụ ndị mma afafa. Onwe ike nwezikwa ndị nke ọzọ like enwere kere mafa nke nwa na na court ma Mazi Nnamdi Kanu je court. Nke afọ Igbo politicians ko. Then nwezie ndị nke oru ntutu taa. Na fa ya emechara Mazi Nnamdi Kanu ife niile. So, kedu ka anyị esi wee are you a politician? So, ka mesi na ata afọ ife an Igbo politician na ebe Mazi Nnamdi Kanu. Why would I suffer for it? Am I a politician? Aka m odia, ụkwụ m odia. So Igbo politicians, some of them are not standing for Mazi Nnamdi Kanu. Majority of them. Let me say 80% or 85% of them, Igbo politicians. Then can you see go ajụjụ? Ijigbo m kita nsa Frank, can you go? Igbo youth are they standing for Mazi Nnamdi Kanu? Ejuru m Igbo politicians, see majority of them are not standing for Mazi Nnamdi Kanu. So can you go? Igbo youth are they standing for Mazi Nnamdi Kanu? You answer my question now. Nwanne emara agwabo na gị ihe etiri onwe gị. So otu isi wee eti onwe ahụ kifo defending ndị Igbo. Nna alalugodo ụra ịkpọte m gosi ebe onye Yoruba na-akpali ndị Igbo. Na ọ bụrụ na ọ na-akpali individual, mma be defending ndị Igbo. Yes. Enwe m ike kwụsị ya. Enwe onye Igbo mee something condemn that particular person. I generalize ya. I will never accept it. Igbo youth are they standing for Mazi Nnamdi Kanu? Answer the question. Thank you. Okay, can you get you? Hausa politicians, do they love Hausa people? Ndị politicians ndị Hausa, ọfụrụ ndị Hausa n'anya, achọ nke ịza m ajụjụ. Ndị politicians ndị Hausa ma ndị Fulani fafụrụ their state n'anya. Answer the question go. Ka ibidogo ebe a. Ndị politicians ndị Hausa fafụrụ their state n'anya. As in fafụrụ their cities n'anya nọcha na n'ime state a n'anya. Ndị politicians ndị Hausa. Thank you. Major of Igbo youth are starting for Mazi Nnamdi Kanu. So, guess ka mmadụ ga-esi wee bịa na-akparị anyị because of even few Igbo youth me. Bịa ide Igbo youth are betraying Mbrok Wagana page. Inwa anwa ade this rubbish again. Ịma na agwabo na nge mbụ na ị na n'iyi. Ọ bụ na onye Igbo ebu ejuru gị afọ nke m bujuru m afọ not on my page. Ide this rubbish again and eri ozu gị. Igbo youth betray gị. Dangote Mike Adenuga ebituru ego ne ka inwe kemgbe iju epụta we foto 5 million once na account gị screenshot wa last time if 5 million na account gị send ya Igbos bituru you Igbos if obroko che by SEO Igbos obroko na onwe onye Igbo bituru no Igbos as ndị Igbo kwara na Igbo na-ebituru ego Dangote ata eze n'ugbo ego gị dị too much onye Igbo ọbụla pụta na obituru ego gafere Igbos amwere Igbo gbagbuko agha Igbos betray you. I nwere ego sim na Igbos ọ bụrụkwa na enwere few individuals ndị Igbo no Igbos otu ikwada dechakwa ndị Igbo banyere gị ese na ya ndị Igbos analikwa gị agbabugo nke na ịmara ife Igbos betray you ego ne ka ị nwe kemgbe eji wepụta n'ụwa anya n'unu gafa gị ndị village unu ma onye Igbo even your cousins do they know you? Ndi Igbos. The insult is too much. That's why I don't want you on this page. Chineke kwa gone. If ever an imbecile there, na Igbos betray ya so many times. Who are you? And we can one for you go get a business or ego ma mmadụ na. Isi mi Igbos ma again. How much do you have? Oh, onye na-abalị ndị Igbo. Oh, isoro ndị na-abalị ndị Igbo. Okay, echebu m ọsọ n'ihi ka ị na kịta ka mmakwu na ikporo onwe gị asị. Kịta ka mmakwu na ihe etikwuru onwe gị. Igbo si bitere you. Na enu ga na-ebitere. Mba na enu ga Dangote. Emeka Ọfọ. Tony Erumelu. Ego gị dị too much. Innocent. Onye Igbo mba ndị Igbo kwụrụ line. Onye rute ọkọrọ ego nke ya na-akụ gị. Onye nke akọrọ ego nke ya. Onye nke akọrọ ego nke ya. Ụnachi Igbo onwu na eziokwu. Geenụ m ntị ka m gwa gị. Na ị na-eme business onye Yoruba abịa onye Hausa abịa onye Igbo abịa ka unu mee business ife a business ka na-eme investigate onye Hausa investigate onye Igbo a investigate onye Yoruba tupu you accept to any of them ị na-eme business eji na because na ị na-eme business onye Igbo bịa lara ozugbo ichefuzi onye ọba sị ka gị na onye Igbo mee business ọ bụrụ ka esi eme abịa na business everybody be suspect
ihe eche maka your own gain. So if onye Igbo abịakwute gị ikwu mee business, onye Hausa abịakwute gị, ihe na-asị onye a bụ nwanne m nwoke, ngwa onye Hausa jebe ka mụ onye Igbo nwanne m rụọ, ọ business ka ị chọrọ ime. Mee investigation. Okay, esi eme ya. Okay, esi eme ya. Ọ dị ka ndị agent na-eme visa. Onye Igbo ndị agent gwuo gị wee ime ife ndị agent ndị Yoruba na-eme. Ichefu na ọrụ ndị agent bụ arụrụ ana. Ma ndị Igbo nọ n'ime ya, ma ndị Hausa o, ma ndị Yoruba. Na ọrụ ndị agent bụ arụrụ ana. Una na-akọ. Ndị amị na-abịa agbagbusi ndị mmadụ na Igbo, ọrụ ndị amị ndị Hausa. Majority ndị amị agabara nkata agba egbe tom bụ ndị polisi. Ọrụ majority na-abụkarị ndị Igbo. And nobody is talking about it. Igbo akwifu kundra we okay we asem oh go na yebu nsogbu m gotere gị ringright akwụkwọ asị gotere gị ringright Igbo gboro onwe fast Igbo betray gị I wee bịakwute na Igbo man sim bịa gotere gị something gịnị mere jere jekwa onye asem ogbo Yoruba ka gotere gị okay so mụ abụ onye Igbo ga-eweta ego m bịa gotere gị something ebe ọ bụ na ndị Igbo gboro onwe fast I will not do it. I'm on the live video. I will not do it. That is in Guatemala. Buyareba and Igbo for one fast. Oh, the mentality inwe. If put the whole world condemn one the whole Igbos. Man, ain't talk on Igbo help wagi. Why don't you go to Hausa or Yoruba man? Why don't you go to Hausa or Yoruba man? Ndi Igbo kero. Ndago na Igbo. Ndị Yoruba nwere ego kere ndị kefake ka yasị na enwere ndị Yoruba agụ na-agụ during December time ha. Ị gasị na enwere ndị Hausa agụ na-agụ during December time ha. So my question, why o ji wee bụrụ ndị Igbo? Ebe a na idiot. Isi m so na na-afụ your message. Ọrọgwụ agwara m. Are you not the one that write it on the comment section here? Are you not the one that put it on my former live video? Ngwa gị ibe a very useless man. Twa! Ị bụrụ nwanne m njoke. Eburu nwanne m apụta open si na eburu ọsọ nwanne m so ọnọgwu abịa dee na comment ebe na-eme live video. Are you not the one that put it on the comment mgbe si na-eme live video? Are you not the one? Agbago na ibe a very bad man bịa kirie na provide best if this guy na-agba na ọsọ from this guy. Before unu go unu eziokwu apụta na be m so no mmadụ bụ ajọ mmadụ mana unu afọ this guy 100% onye bụ ajọ mmadụ. Unu afọ this guy na the best amọrọ m onye ọ bụ mana 100% my spirit never accept this guy. From day one many people be online say my parents meru for something they can testify man say ka fa debe mmeru fia but eru na nke this guy my spirit ekwero. Eru na nke this guy my spirit ekworo kito obia go wesim so na na afu message which message akwagu abia na live video otu isu ede comment ki isu ede kiti ito go bia to yare ya agbangere iba ajo mmadụ my spirit for one day never accept you anogom na live video yo gi biko pụọ na my page my spirit accept ro gi bro human being enwe something about you na go well with me amaro me for that thing but enwe something about you. And he be blackmailer. So you are seeing my message all this while. Aqua message in a deba. Aqua message in a comment section steady my name video. Aqua message in a comment section my name video. You can never be a good person. Although possible no wa. You can be a good person. Korean picture this guy for my urban name or no why you can never be a good person. My spirit accept this guy. Anybody na bad in Igbo. My spirit no nya ade ejeko. Igbo subit imakwa as odikito otu anu naketa ndela public say never na Igbo subitru me. Meaning na nwebere onye Igbo nyere maka before. Meaning na all the Igbo niile na afu na eme ma aja ife. Gosi na ipuro na ezigbo mmadụ. Because when only we got for good, only we got for help, what normal in life. In when you keep for so on the mega jive, nobody baseball man. He got for your game mega jive. For your game against weave. He are not on the afternoon. Gagi me yon one band said that all the Igbos betray me. Then go te.
One, pụọ na my page. Go away from this page. Pụọrụ na my page. Pụọrụ na my page. My spirit accept roge. Ibe blackmail and the buru ezigbo mmadụ. My spirit accept roge. Oh, why would you do so difficult? Mmadụ si no chọrọ ọgụ na page ya. Pụọ. Jụọ una afọ ga ebe na yo mmadụ biko ka ọ pụọrọ before una agbara nze nke unu ma abịa yo mmadụ biko ka ọ pụọrọ. My spirit accept this guy. Get the money. Obi Cubana jejeba APC for his own selfish and personal reason. Or has nothing to do with Ndi Igbo. So only if you chọrọ ikwu about Obi Cubana, focus on Obi Cubana. Enwe onye Yoruba chọrọ ikwu maka Obi Cubana, focus on Obi Cubana. Enwe onye Hausa, enwe onye Edo State, unu akpọzina Ndi Igbo afa. Unu akpọzina Ndi Igbo afa. This Friday or poster ka mma akpụ ya. Mbosi izi this pụtara na social media. People are not happy. So kesi ka ndị na-adọrọ happy ka iyi esi webe na-generalize fancha niile. Onwe onye chọrọ ikwu maka Obi Cubana, face Obi Cubana. Abịazi na-akpọ Igbo afa. Ife akịta Obi Cubana be ego dị involve. Ego afọ dị involve abụrụ ego ndị Igbo, ego Obi Cubana. Ebe a kwụnyere ego a bụ na akaụntụ Obi Cubana, ọ bụrụ na akaụntụ ndị Igbo. Akwụnyekwu na akaụntụ ndị ọba. Ebe akwa bụ na akaụntụ Obi Cubana. Amara m na wata. So kedu ka onye Edo State ga-eji wee pụta wee sị gị Obi Cubana ji wee mekwa nka ndị Igbo. Kedu ife ọ na-akpọ iru ndị Igbo n'ime? Are you in support? The answer is no. So gịnị ka ọ na-include duru gịnị ya? Kedu ife ọ na-include gịnị ya? Onye pụtakwara ara ndị Igbo, onye pụtakwara ara ndị Igbo, onye pụtakwara ara ndị Igbo, onye pụtakwara ara ndị Igbo. Etukwuru gọvanọ wee gbakọcha. Wee mana o nwere ka isi wee kwesị ịdị na-ebi ndụ. Ka m gwa unu something about me you don't know today. Otu ịnọkịta onye Igbo gwuo gị wayo ị bịa kọọrọ m mmenyere gị aka gba ụgwọ. Onye Hausa egwuo gị wayo ị bịa kọọrọ m mmenyere gị aka gba ụgwọ. Onye Yoruba egwuo gị wayo ị bịa kọọrọ m mmenyere gị aka gba ụgwọ. Onye Yoruba gwuo gị wayo afọ onye afọ gwuru uwe ka mma na-agba mmadụ apụtasị na ndị Yoruba na-egwu ndị mmadụ wayo. I don't do that. Mma agba afa da person gwuru gị wayo. Maka mma na enwe ndị Yoruba nọ na-akụ gaa nọ na onye dị otu a gwuru gị wayo. Fa ma adịghị happy, fa ga-esokwu na-asị onye afọ ji ekwu onye afọ ụgwọ. So ife a ga-abụrụ mgbe ọ bụla sị gị Igbo don't love themselves, Igbo don't love themselves, Igbo don't love themselves. Ndị Igbo na-asị n'eziokwu. Edo State afụrụ onwe fa n'anya bịa na Europe. Mmadụ ga-akpọta nwanne ya n'afọ ofu nne ya sị anya kwụọ 50,000 euro. Iwegodo 50,000 euro n'ego Nigeria 80 something million naira. Ego ne ka eji abịa Europe. Iweregodi private jet chọọ isi Nigeria abịa Europe nwere ike irutu 30 million. Nya ka mmadụ ga-eji wee ụfọdụ sef gbarụ mmiri wee bịa Europe. Ụfọdụ gbarụ mmiri isi onye kwụọ gị 50,000 euro. And you can never see anybody talking about it. Nwaanyị mmadụ ga-akpọta nwa ya n'afọ ụmụ mgbe ọ nọ na be anyị n'Europe si ya kwụọ 60 40 something thousand euro. And nwere ike ịfụ onye be anyị maọbụ ndị Edo ka a na-ekwu maka ya. Mana ọ bụrụkwara ndị Igbo onye ọbụla awụpụta. Akwụrụ mana enwe ndị Edo State nụrụ ọgụ abụrụ ofu onye mara ofu onye ụra n'England enwe nke a na-akpọ double chief. Ọ marụ nke a na-akpọ ezigbo afa nke afọ ọ marụ ụra n'England ebe a na-eme mmemme. O nwerekwa onye pụtasịrị Edo State afụrụ onwe fa n'anya na efe na-edizigezi onwe fa n'anụ ọgụ n'obodo Igbo fe kwuru okwu ya. Mana ọ bụrụ ndị Igbo na-abụ mee datin na occasion if you go Igbos look at the way they are disgracing themselves fighting. All these things bụ problem. Mgbe ọ bụ na asị na ifuru onwe gị n'anya ya accept wa n'otu onye. Ndị Igbo na-egbu ndị Igbo, ndị Yoruba na-egbu ndị Yoruba, ndị Hausa na-egbu ndị Hausa. That is just the gospel truth. Ife ị ga na-ayọ Chukwu bụ onye Igbo a gịnị ya ga-eme ka ife ka ọ bụrụ onye nke isi dị mma. Mmadụ apụta ebe a ka asị gị na onye Igbo ọbụla gị na-eme ka ọzọ ebe isi na ome egwu gwa ya. Enwe ndị Igbo ga-egwu gwa ya gbuo gị n'elu. Nwee ndị nke na-ama ngwu gị gwa ya. So depend kedu onye nke ịfụ. Who did you see?
kedu onye nke ifuru ife onye nke ga-egwu wayo ogwu oge wayo ife onye nke na megwu wayo ama ngwu wayo otu aka ọ dị. Enwe my friend n'obodo ọ gwa m na ndị ejenti dị gịnere ego ya before mmadụ wee help ya. Ndị ejenti dị ego gwa ndị Yoruba ka banye ya visa fada eri ego ndị Yoruba. Ndị Yoruba na-adụ ejenti Lagos steeti na-edu ego ya that time. The guy bụ onye Oyo steeti oje Lagos steeti ka o jebe travel. Ndị Yoruba gwugiri wayo ndị ejenti ndị Yoruba. But you can never see that guy today ịpụta sị na ndị Yoruba fụrụ onwe fa n'anya. Ife agwa na ife ndị ejenti mere ya ihe but onwe dike na condemn ndị Yoruba. Mana ọ bụrụgwa akịta bụ onye Igbo ka ndị ejenti ndị Igbo gwuo wayo ịza ndị Igbo afụrụ onwe fa n'anya. Ọ dịsi Igbo ejenti fa bụ ndị ori fa merụ nka. Ọ bụrụ so ndị Igbo ejenti bụ ndị ori ndị Yoruba ejenti bụ ndị ori. Oke jee chọọ na Lagos steeti ka imichi onye Yoruba bụ kedu ife a na-akpado ndị ejenti a na-achọtara mmadụ ụlọ ndị kiatika nye na landlord na-eke the money. Enwe ike ịkwụ ụgwọ ụlọ 500,000 ekwu onye nwa 300,000 na agent fee. Oro Yoruba man ka ọ bụ and ọ na-eme onye Igbo na-eme onye Yoruba ọ chọrọ ịma. Ọ dị ka ndị politishan enwere ife dị iche ndị politishan na onye Hausa ndị politishan ndị Igbo na ndị Igbo ka nye gị example. Ndị politishan ndị Hausa nwụsị na fafụrụ onwe fa n'anya. Gịnị mere fada akpọjọ ndị Hausa school? Ihe asị m na ọ bụrụ na ndị Hausa ada ala ka ije akwụkwọ mana ụmụ nke ndị politishan ndị Hausa nọ n'ụlọ akwụkwọ ndị nke ala kere ije akwụkwọ but individuals ndị si from poor family achọzi ije akwụkwọ. Ifugo ebe iji alafu onwe gị. Ndị Hausa ada eje school mana ụmụ big men ndị Hausa na-aga school. Check all the ministers, senators, all the businessmen ndị Hausa ifu na ụmụ fa niile na-eje akwụkwọ. All the poor ones now nọzọ na-akpagharị na street ajụzi ya gị ndị Hausa they don't like education and they don't like going to school. Akwa fada like eje akwụkwọ jee Saudi Arabia jee Qatar jee Dubai jee Oman jee Kuwait gaa US gaa UK ka ịfụ ụmụ ndị Hausa ebe fa nọcha na school. Ịgazi ya n'ugwu asị ife ndị nke ba abịa na ejuzi asị na ndị Hausa ada like eje akwụkwọ because those ones their family cannot send them to school. Nne m eziokwu ọ na-agụ m akwa ma mfu ndị Igbo na-asọpọtụ these people. Ọ na-abụ mfụrụ ebe ndị Igbo na-asọpọtụ these people ọ na-agụ m akwa. Kedu na ife ọ bụ? Obi Cubana ba APC. That is his business. Why must I suffer for it? Why must I suffer for it? Or must ya ba APC? Ego na-enweta na APC ọ na-enye m Tony Kabaka be a youth in Edo State on APC. You can never see Edo people condemning that guy. Manafaka bana ikwu Obi Cubana. He just like the same APC like Tony Kabaka onye Edo State youth on APC. So gini diziche that man on APC na Obi Cubana ba APC. Why are you not angry with that guy? Man, you angry with Obi Cubana. Go see na onye achọrọ opportunity ebe ndị Igbo. Onye achọrọ opportunity oge ju ebe ndị Igbo. Famechacha fabe wezi afa Mazi Nnamdi Kanu wee cement zia ya. Ịma na onye kparịcha ndị Igbo soja ka ihe like ya sị gị fro Mazi Nnamdi Kanu nọ nga na Sokoto na-ata afụ okwu lara nke ozugbo emotion ya kwa eziokwu ife ndị Igbo na-eme adọrọ mma ichefuo na ndị Igbo na-eje Sokoto eje afọ Mazi Nnamdi Kanu. Mgbe Mazi Nnamdi Kanu na-eje kọtụ ndị mmadụ na-esi ya n'Igbo gbaa uwe n'ụfọdụ agba moto jee Abuja jefia. Gịnị ka ndị Igbo kwesịrị ime mgbe eji Mazi Nnamdi Kanu individual ndị Igbo na merọ? Achọrọ nke ịgwa m. Gịnị ka ndị Igbo kwesịrị ime mgbe ejide Mazi Nnamdi Kanu fa na merọ? O demonstration eme demonstration ndị amị agbagbu ndị mmadụ tụwa ndị mmadụ na nga ndị Kanu na nga ka na nga ruo tata. Ma ndị agbajichara ụkwụ ma ndị agbajiri aka. Kedu ife ọzọ ịchọ ka ndị mmadụ mee fa na merọ? Achọrọ nke ịgwa m gụwa. Apụtasị gị yes but Igbo si betray Mazi Nnamdi Kanu. So ka anyị wee na-enwe ndị Igbo one ma one aka lụkọ with government wee je buru Mazi Nnamdi Kanu. You focus on that one. What of the ones that are Mazi Nnamdi Kanu massive support? Why are you not talking about them? Why are you not seeing them? Ndị Igbo nke stand with Mazi Nnamdi Kanu ụtụtụ ife abalị. Why are you not talking about them? Kedu maka ife iji gwu sọsọ ndị nke lụsa Mazi Nnamdi Kanu? Odo mụ na gaya na akpọpụta Mazi Nnamdi Kanu tata si ndị Igbo fụrụ ya n'anya kwuru ebe a ndị nke kpọrọ ya asị kwuru ebe a. Kedu line ya aka?
gị ka nna ajụ kedu line ya aka ndị Igbo ife unu na-eme adịrọkwa mma onye na-akpali unu na sọpọtụ onye jụọ na onye unu gịnị bụ interest onye a ịkpali ndị Igbo ife na-eme na steeti o finish naanị they will always talk about the Igbos always the Igbos anyị afụrụ onwe anyị n'anya anyị kpọrọ onwe anyị asị ana Igbo na befa ka ebe ka wee dị develop our village na their village ka ebe ka wee dị develop ị ma na ị gaa na ana Igbo tata orumosi ebe ni community na-enwecha na boho ebe a na-agbarụ mmiri gaa n'obodo ndị Yoruba gaa n'obodo ndị Hausa enwe ndị ka na-echu mmiri n'ịkpa ị na-ajụ gị na nwere big man nọ n'obodo a ga-eti irufa boho gaa na ana Igbo big men na-arụcha ụlọ tinye gbapụ boho tinye pọmpụ na fence na my village agbapụ boho mmiri mgbapụta na boho anwụtụbeghị m ya ọ ndị mmadụ na-anwe ọ ndị mmadụ na-ekuru agbapụ m ya because na m chọrọ mmiri mma ahụ the answer is no agbapụ m ya ka ndị mmadụ na-ekuru mmiri ebe a fa na-akwụ ụgwọ ekuru mmiri ebe a no onye kuru ọnwụ kuru jasad kuru jesie nri kedu maka ifo atisi ndị bi nso ebe a ka faya dị na-eje fa eje achọ mmiri onye ọzọ emekwa ọrụ ịfụnanya ka ọ bụ every December anyị na-eke abarais na the whole Igbo land anyị na-eke akpa osikapa na ana Igbo niile na December enwere ife ikwu ebe a na imbecile ọ bụrụ na omuso nwere aka ntị mma esugu nsucha ga aka ntị ọ bụrụ kọtụ ka ịchọ mụ na ga ejebe ọ bụrụ polisi chọrọ ejebe ọ kwa ma aka ntị enwere aka ntị nsu oge aka ntị nsutuo gị na ana Igbo niile every December anyị na-ege abarais asụrụ gị na steeti asị nga ana Igbo niile Imo steeti Abia steeti Enugu steeti Ebonyi steeti na Anambra steeti these 5 Igbo steeti mgbe ndị na-eke ya odosibo nwebara onye mfụrụ anya ọ na Facebook ka m na famata eruo December weta akaụntụ mgbe cheke agbakọ ndị mmadụ na-eke all the videos na phone m ụmụ nwanne m ka ha na-ebunye ndị fa na-ebunye amama ndọ those people a na-eke dị onwe ofu onye n'ime fa mma enwere ofu onye n'ime fa na fa kwuru okwu and then na-agwafa ịchọrọ ime ndị a na-ekenye agbara vidio evidio na rubi irufa video from onufa down lapa eme post some of the videos ka ịfụ agwa mfa anwakwa na nwa video rum iru mmadụ video from onufa down achọrọ ka afọ irufa anya so gịnị ọzọ ka ịchọ ndị Yoruba onekere abarais ndị Edo steeti oneke ndị Hausa oneke ekechakwa ife niile ifekwasịkwa na fa mmadụ afụrụ onwe fa n'anya onye agụụ na-agụ enye ya nri ifụkwa onye n'anya mana inyere ya nri onye agụụ na-agụ enye ya nri ifụrọkwa ya n'anya the other day woman kpọrọ m na December na achọrọ nwa ya n'ụgwọ akwụkwọ chichi adịghị na akaụntụ m mkpọ onye mkpọrọ na fon wiki nwere ego dị otu ọsị m mba mgbe kpọzi onye ọzọ wesị biko kwụnyere m ego dị otu a na akaụntụ dị woman nwa dị woman na mmọnyụ dị woman na onwe ya amamọnyụ so gịnị kunu na-akọ enwe nna anọ m ya geenụ ntị ka m gwa unu ifuru na amarọ otu anyị nọ kịta enwero tribe dị na Nigeria dị mma ndị Igbo adị mma ndị Yoruba adị mma ndị Fulani adị mma ife ị ga na-ayọ Chukwu n'ụwa onye ọbụla gịnị ya na-eme ka ife ka ọ bụrụ onye nke isi dị mma enwe onye Hausa gịnị ya ga-eme biznes orige ego gị enwe onye Yoruba gịnị ya ga-eme biznes orige ego gị nwa onye Igbo gịnị ya ga-eme biznes orige ego gị nwa onye nke gịnị ya ga-eme omeri ego gị so ife onye nke ga-eri ego gị ori ego gị mara na individual riri ego gị na ọ bụrụ ndị Igbo niile na ọwa mpesi ka nye unu obere example ka m wee mechie ọnwa ekịta ka isi wee jee
ife dị ka anyị wee kịta na ijere ofu obodo n'ala Igbo jee nụọ nwaanyị ka i wee fụ ebe anyị nọ wee daa alụlụ ana enwe ka isi wee jee ofu obodo wee jee nụọ nwaanyị na-ege ntị bịa ide you are insulting me again mbrọkwọ gị inwe anwa de anything gbasara insult again na this page njirizi aka mbrọkwọ gị enye akwa egoro ngugwu ka ijiri aka gị zuzupụọ na this page so inwe anwa meghezi ọnụ sọra mụ aba agbara na akparịrị ifuru afere ka gị mbrọkwọ gị nwụrụzi aka mbrọkwọ gị n'iru ndị mmadụ gee ntị otu onye nọkịta onwe na ka isi wee jee n'ofu obodo n'ala Igbo jee nụọ nwaanyị nwunye gị na-emete gị ọfụma gee ntị ife ya ekwukwu anyị nwunye m abụka ezigbo mmadụ ị na-egotere nwunye gị ife enwezie ka nwunye gị si wee ya bụrụ ajọ mmadụ ịlapụzi ya da patikwara nwunye gị fesizie village ha tụfịa kwa obodo a nachacha n'iyi obodo adịkwa mmadụ ije nụ nwaanyị God forbid ichefuo na ife abụ ofu onye ka ị na-anụ from the village ọ bụrụ mmadụ na-abụ ma ịtọ ma ịnọ just one person i were condemn all the whole village enweghị esu aka akọ the village sarapụ ndị a very useless people ndị a bụrụ mmadụ onye nọ n'akụ amarọ the anger of ife ị na-ekwu ọche ma ife ọ na-akọrọ gị ka ị na-abarụ mba ọ mara na ị na-akọ for your own personal encounter with one person from that village eziokwu ka ọ basị mgbe ọ bụ na akọtara akụkọ that village rapụrụ ndị a very useless people ndị a bụrụkwa mmadụ onye nọ na-akụ ya efi oke ọ marọ na ofu onye gị na ya mere ife nwaanyị nụtara village agbawara gị azụ ka iji wee kọndọ mmadụ whole village ọnya bụ ife ndị Igbo na-eme na Igbo afụrụ onwe fa n'anya na Igbo afụrụ onwe fa n'anya mgbe ọ bụla ekwula na Igbo afụrụ onwe fa n'anya icheta ofu onye Igbo gị na ya mee something ọ gara in order i were ya condemn mana enwekwukwa onye Igbo gị na ya mee something ọ ga you don't want to talk about that person you don't even remember that person again you will not even remember that person again mba aparesi na-ekwu bụ nke mụnwa mere enwe ndị nke nyechara ego biznes ma ndị bunyere keke ma ndị bunyere nka akwa na social media ebe onu na-anọ mgbe mbunye mmadụ keke na bebe onu na-anọrọ mgbe mbunye mmadụ keke na bebe onye mbunye keke na bebe o were ka o wee nete family anya onye mbunye keke na bebe abụrụ my village ọ bụrụ my village mana onye Igbo ka ọ bụ mbunye keke na bebe ka o wee nete ezinụlọ ya anya akwa na anya unu ka o mee onu na-anọ ebe ozu receipt eji wee godela keke na bebe maka ụfọdụ unu nwa na-eme ife fake something ka eji wee post wo receipt post wo afa the shop post wo the mgbe unu chọk unu je confirm ha so ogene no onye Igbo mbụ o juru m afọ onye Igbo mbụ o juru m afọ emeja m new example so na mụ na ndị Christianity adọrọ na mma mụ na ndị pastor adọrọ na mma mana apụta kịta anya m akwụkwọ na pen si m debe afa chọọchị na Nigeria ya emechi unu afọ chọọchị ndị Igbo ka bụ the last chọọchị mmede mmebido debe afa chọọchị ndị Yoruba because of abidori oke ka ịfụkwa ndị Igbo afụrụ onwe fa n'anya na-ege ntị Ebuka Obi bụ onye Igbo o nwere chọọchị na Lagos steeti the same Ebuka Obi lụrụ ụlọ ọgwụ na Lagos steeti listen to me the same Ebuka Obi lụrụ ụlọ ọgwụ na Lagos steeti the same Ebuka Obi lụrụ pure water company na Lagos steeti thank you Adeboye Oyedigbo ndị pastọ ndị Yoruba niile nwecha chọọchị n'ala Igbo fe nwere ụlọ ọgwụ n'ala Igbo fe nwere pure water company n'ala Igbo the only thing fe nwere n'ala Igbo bụ chọọchị mana n'ala Igbo ma na Ebuka Obi nwere chọọchị na Lagos steeti lụọ company de lụọ hospital de ndị Yoruba ka ya wee nwee ego na pastọ nwere chọọchị n'ala Igbo fa lụrụ company fa lụrụ pure water fa lụrụ hospital and you are not talking about it. Ajuka na aju. Onwe akwefuru onwe arụrụ anụ unu na-adị ga-abụ nkirichi unu mgbe na mụ na unu enweghị ike ikwu the same praise. Ọpọ na ego niile ndị Igbo tụta nye all these Yoruba pastors. Onwere nke obi megharị ka ọrụkwa na anaghị something n'ala Igbo. They did not do it. Mana tupu Ebuka Obi abịara nke ọrụ na nga ọgbara unu afụrụ the reason ji egwu na otu anụ nọkịta ọ bụrụ na Lagos steeti na nneje ụka manager n'ụlọ ụka Ebuka Obi ịma why ego ntinye n'ụlọ ụka Ebuka Obi mma na one day it will come back to Igbo land mana ego ntinye na nke ndị pastor ndị Yoruba can never in this life in next life ịbịa n'ala Igbo damụ efuona eni onyinye de efuona
mana onye nke itiri na nke ndị Zion ofu ụbọchị ọbịa n'ala Igbo were ya rụọ ụlọ ọgwụ n'ala Igbo obugodu na ijero onye obodo ga-eje onye Igbo ibe ga-eje gịnị mere unu adịghị etukwuru gọvanọ gbakọcha mụ na unu adịghị eme ofufe we don't do the same thing. So ndị mmadụ abịazi na-abịa akpara Igbo ndị Igbo furu onwe fere anya too much napụcha na enwere ụmụ efurefu ndị Igbo na-agha ala mana ọ bụrụ ebe anya furu onwe anyị n'anya anyị afụkọ onwe anyị n'anya anyị fụchasịara onwe anyị n'anya ọ dị kịta otu anọ ọmụ bụ ndị Igbo this video a daman me ọ mmadụ taa ga-eme ebe a ife ọ dele ebe a ọ sị ya gbara nze come and say this one always you defend the Igbo especially when other tribe is talking about Igbos nsi ide comment ka ịkparịa m mana ịmara na ibunye ime o gosiri onye ọbụla bụ onye Igbo ebe ọbụla a na-ekwu maka onye Igbo agbara nze must be there and defend them. Yes, ọ bụrụ onye zuru ori mma asị nwanne izuru ori ọ bụrụ egburu mmadụ wayo igwuru wayo mana tupu nkwu anything mmecheko onye a na-ekwu this thing nwanne gị nwoke zuru ori last week did you talk about it? The answer is no. Why are you talking about my brother? ọ bụrụkwa na mama condemn ife my brother mere mana mma condemn ife my brother mere after go on onwe gị gwara m gịnị mere ikwuru maka nwanne nke gị onye chọrọ ikwuba aka ọtọ nya kwuba aka ọtọ straight. An edoman by APC Tony Kabaka ya ndị APC a na-ekonuko ndị etufuo iru Obi Cubana as Igbo man by APC ndị mmadụ awụpụta kwuwe maka Obi Cubana. What is the difference? Nwanne mama na get old mama ijurukwa na enwere ego take care of a woman. Ijurukwa bịa I'm getting old. Won't I get old before? Am I going to be imaro onende? Imaro onende? Obana tikol bịa kama nwụta ọgbọ gị. Oru mgbe mmanụ nwanyị. How is that even your business? Mụtara ya. Since you soon go abana ze na account number ka support wa. Okay, mbasị mmanụ nwanyị gịrị ka ihe nye m. Kwuo kịta ka onye ọbụla nọ. And ọ bụ na imere ya a na-erie gị. Mbasị mmanụ nwanyị gịrị ka ihe eme. Dee ya ebe. Dee ya kịta. And no bụ na imere ya ihe edekwu edewo. Agbara nze basị ya anụ nwanyị mmemere gị ife dị otu a. Ọ bụrụ na emere ya na-elie isi m. Dee ya ka onye ọbụla fụ. Ka nna kọ gị na natural. Ka m wee mmadụ how genuine ife ị na-ede dị ka ị jọsụ firie ka ị kparịa m ka n'obi gị onyetin ọ na-ewute gị. Desi agbara nze mbasị ya anụ nwanyị I'm going to do so things for you. Ọ bụ na m emere ya analie isi m ka ị tụọrọ gị ise ka ị suchie ya. Dee ịmụ na enwe sọntịntị ndị mmadụ ga-eji na-akpara ga-eche na fa na-ekwu iri gị. A na-ekwu important na-ekwu okwu ịnụ nwaanyị. Inwe ụmụ nwanne nwaanyị mgbe nwanne gị nwaanyị ka mụ na ya mụba nwa tupu ọ na-amụ nwa one ma one oyi ọta 100 anyị ịgbani ọdọkwa fecha mana 100,000 na egbe nwanne gị nwaanyị na ntụọ nwanne gị nwaanyị ime mụ achụkwu obere ego tinye 100,000 akwụwa agwụ isi ya. Ịghọtago? Agwara m na abịa n'ife gbasara anụmụ nwaanyị amụba nwa face your life apụ na agbara nze aka ife na-esi nkakwa isi bụ na ọkpụkpụ ya ka ọ dị. Always not rule enu a some of you are out ife na-esi nkakwa isi bụ na ọkpụkpụ ya ka ọ dị.